Sị ndewo, ndị Igbo be anyị. Ndewo, ndị Igbo be Sifa. Anyị. Igbo anyị abịa. Igbo anyị abịa. Igbo Class World. Igbo Class World. Anyị bụ ndị Igbo na-akwalite asụsụ na omenala Igbo. Anyị si na UK, United Kingdom, wee na-ekene unu, na-ayọ unu, unu sonyere anyị taa. Anyị ga-agwa unu ihe a na-akpọ ihe niile afa n'Igbo. Ihe ọbụla anyị kpọọ n'oyibo, ụmụaka ga-atụgharị ya n'Igbo. Na-enie ihe dị iche iche a na-afụ ebe dị iche iche. Ọnya nwa ka anyị eme kịta. Anyị emechego ya n'oyibo, kịta n'Igbozi ka anyị ga-eme ya. Onye m jụrụ, onye m kpọrọ afa, ọza ihe. Onye m akpọrọ afa ya azakwana. Ụmụaka, unu na-anụgo? Si ni ee, nne anyị. Ee, nne anyị. Kịta, oke nwa, kedu ihe bụ book n'Igbo? Akwụkwọ. Kụọ na aka, ọ zatara ya. Kụọrọ ya aka, papa nnekwu. Ehe, ee, kịta Ebubechukwu, kedu ihe bụ green n'Igbo? Green, ke ihe bụ green? Akwụkwọ ndụ, akwụkwọ ndụ. Kụọrọ na ya aka. Akwụkwọ ndụ, akwụkwọ ndụ. Papa nnekwu, kụọ aka. Wowowowowo. Kịta ọ na-abịalụ papa nnekwu. Papa, papa, kedu ihe bụ frog n'Igbo? Papa, onye frog, ke ihe bụ frog n'Igbo? Frog, kedu afa frog n'Igbo? Eh? Kwuo awọ. Awọ. Tie nye mkpu, papa. Kụọ n'aka, kụọ n'aka. Ọ na-abịalụ gịnị? Adaobi, Adaobi, ka ihe bụ princess n'Igbo? Adaeze. Wow, ọ zatakwala ya. Kụba n'aka Adaeze. Kịta ọ na-abịala oke nwa. Oke nwa, kedu ihe bụ story n'Igbo? Story. Akụkọ. Akụkọ. Kụọ n'aka, ọ zatara ya. Wowowowowowo. Ụmụaka a nwekwara ọgụgụ isi, fa na-asụ Igbo ọfụma. Kedu ihe bụ pusu n'Igbo? Agịdịgba, pusu, ke ihe bụ pusu n'Igbo? Nwamba. Wow, papa, ịzatakwala ya. Kụọlụ na Ebubechukwu aka. Kụnaka, kụnaka. Ọ si nọ nwamba. Hao, ụmụaka, ee, unu na-ata Igbo ka ewu si ata nri. Kedu, papa nnekwu, papa nnekwu, chezie ka m gwa gị nke a. Ee, kedu ihe bụ dog n'Igbo? Dog, dog, ifuru ya, dog na-enyi ndị. Nkịta. Ee, papa, tie nye mkpu, papa. Nkịta. Wow, kụọ n'aka, o kwutekwalie. Na-akụrụ ụmụ nwa a aka ni. Ah, ah, ọ na-eme ọfụma. Ngwa, cheli, cheli, papa. Ehe, Adaobi, nke a ga-abịazili gị iji ga-emechizi. Kedu ihe bụ bed n'Igbo? Akwa. Ee, kwuo onye ọzọ, Adaobi. Akwa. Akwa.